ugbu a na-agba etu a kwa afọ kwa ọnwa kwa mgbe inene ihe ụfọdụ gbara ya gburugburu ọ dịka ebe a na-eme ultimate search ma ọ bụ ebe emere ya bụ fim ha kpọrọ Tarzan mgbe gboo. Ọ bụrụ na a haziri ọfụma anyị kwesịrị isi n'ebe a na nweta ihe a ga-eji wee mezie obodo. Ebe anyị na-ahụ ugbu a bụ ebe ya bụ ihe bidoro maka na ihe a bụ mkpọwara mmiri bụ nke na-ababu uru na gboo mana ugbu ọ dịzị ka ọ na-ebute aghọm. A na-ekwu gully erosion. Ebe a bụ headquarter ya n'Udenu bụ nke dị na mpaghara Nsụka na Enugu steeti. A sị na onye njenje ka onye isi agha akụkọ ya mere ọ bụrụ na isonyere anyị n'ụbọchị tata n'oge njenje a ị ga-aghọta ọtụtụ ihe dị iche iche gbasara ebe anyị na-ekwu okwu ya. Ka anyị kekwa n'ihu. Pico negre na ya. Tá você que diga. Eu fui. Bah. Ile je kole tutu. Ma pe ga ma go nwe me obo merinye. Anyị ekene eze na-achị obodo Ezimo maka nkwado ya maka na o mere ka ọtụtụ ndị mmadụ ma PGO ma ndị nze na ọzọ onye ọbụla pụta nnọọ ma ndị youth ka egosipụta ihe dị n'obodo ha. Mana ozugbo m hụrụ mmiri a nsị biko cherekwanụ ka anyị mara maka na nke a pụrụ iche. Ima asị na Mungo Park na ọ chọpụtara River Niger. Na-asị River Niger ofuburu efu mgbe ọ chọpụtara ya. Anyị bịara na obodo Ezimo dị na mpaghara Nsụka na Udenu local gọọmenti na Enugu steeti. Ihe anyị na-afụ ebe akara aka. Anyị ga na-wepụtara ya ụnụ obere. Nwee na-akpọ ndị otu m ndị na-eme ihe onyonyo ndị na-ese ihe ejije. Ọ bụghị ndị ọcha bịa ebe a mee ya kịta anyị na-asị n'ọkwaba anyị. Biko ọ bụrụ na unu ga-abịa ka anyị gbakọta aka ọnụ were ihe a mee ejije kara aka maka na ọ natara chi dị ebe a ka nkụ enweghị ọha ọ ga-abụ ịchọ ịkpagharịa ị ga-afụ ụdị ka mmiri na-asọ asọ ị ga-afụ nke a efu ka ọ na-ama dịka chisikee ya. Ofu ihe tọkarịrị ụtọ bụ dị iche n'ibie bụ na ihe a na-ene kịta bụ kool dịka e mere ka anyị mata kool a si ebe a na Nsụka ebe a gagide ruo Kogi na Benue. Ọ bụrụ na ị gaa be mmadụ na Igbo, ihe mbụ a ga-emere gị bụ ọjị. Ya bụ ọjị nwere ike ịbịa n'ụdị dị iche iche. Ụfọdụ na-eji mmanya eme ọjị, ma mmanya oyibo ma mmanya Igbo.
mana tata bụ maka mmanya Igbo. Ya bụ mmanya na-ekwu okwu bụ emeghị eme n'ebe ọbụla a na-eme mmemme n'ala Igbo. Mmanya ga-adị nata ya, ọsọkwa ya bụrụ na akwamozu, ịgba nkwụ ma ọ bụ ihe ọbụla a na-eme, mmanya Igbo ga-adị ya. Ọ dị ọtụtụ mmanya dị iche iche, enwe nkwụ enu, nwekwe nke a na-akpọ ogwudu ana, ya bụ ọgbanana. Enwekwaziri ọzọ a na-akpọ ngwọ, ya bụ mmanya ngwọ. Ọtụtụ n'ime anyị amaghị ihe dị iche, ihe amadebe bụ na ha niile dị ọcha. Mana ụbọchị taata anyị ga-enebanye anya n'ihe dị iche iche gbasara mmanya ahụ anyị na-aṅụ na-atọ anyị. Kedu etu esi emepụta ya? Anyị mara na ndị na-emepụta ya bụ ndị a na-akpọ Dutch. Soro m gaa n'Enugu steeti ka anyị gaa tinye anya n'ihe gbasara mmanya n'oge ọkwa nka. Anyị ga-amalite na nke a kpọrọ nkwụ enu. Nkwụ enu dịka aha ya si daa pụtara na a ga-arị enu gatite ya bụ nkwụ. Nwaanyị adarị ya n'ala Igbo, ọsụsụ ụmụ nwoke na-arị nkwụ, ọkachasị n'ihe gbasara ite nkwụ. Anyị ga-aga obodo Amagunze dị n'Enugu steeti, ebe anyị zutere otu nwa amadi ga-akọrọ anyị otu ihe ma ọ bụ abụọ n'ihe gbasara ite nkwụ. Ya bụ ite nkwụ bụ ọrụ onye ọkara obi dịka ọ kọwara anyị. Ngwa tọọ ntị na ka ị nụrụ radanda. Kọwara anyị ihe dị n'ọrụ iyi nkwa. Dị n'ọrụ nkwa egwu onye ọkara obi, ọrụ ndidi. Onye nwe ndidi na ọ ga-eji ewe lacha. Otu osu na ya na-arịa 3 times a day, ugboro 3 n'ụbọchị. Nkwụ ọbụla anyị na-amata mmanụ n'ime ya ugboro 3 n'ụbọchị gị ga-aga. Ugboro 3 n'ụbọchị. Like nke a na-akpọ nkwụ enu. Maka ihe a na-akpọ nke nkwụ enu. Ugboro 3 n'ụbọchị ka a na-arịa. But ndị a na-adị n'ala. Nke a ugboro 4 n'ụbọchị. Mana nke a kwụ ọtọ bụ eze nkwụ. Nke a ka eji wee na-eme omenala Igbo. Ihe ọbụla bụ ihe gbasara omenala a na-eme, nke a ka eji wee mee. A na-eme omenala Igbo, ama ji nke a dị n'ala wee mee omenala. Nke a kwụ ọtọ esi n'elu wee gbate ka eji wee mee omenala. Ọ dị maka nke na-aka agbata mmanya n'ime ha na-abụ. Nke na-aka agbata mmanya, enwere another one na-aka agbata mmanya. Nke a na-agbọ ihe dịka 2 gallon or 4 gallon n'ụbọchị. Ka ha na-akpọ nke ahụ. Ihe a na-akpọ nke a iti. Ya bụ nke a na-akpọfu, ọ na-abụ eji agbagbu nkwụ. Yes, nke a na-akpọ nke a iti. Ụfọdụ na-akpọ obi n'etiti. Ndị be anyị na-akpọ oro. Ya ka a na-akpọ nke a. Nke a nwere ike ịgbata ihe dịka one. Nke a na iji wee gosi na eze mmanya ka ọ bụ. Nke a nwere ike ịgbata ihe dịka bọtụ. Enwekwa mmanya na-abụkwa odogwu. Nke a nwere ike ịgbatakwa ya 2 bottle or 3 n'ụbọchị. Basi na onye nwere ndidi na nke a ka enye ego. Ọ dị mma nke a na-anọkwa na na-akpọ ogwudu anụ. Nke a na-anọ n'anọ. Nke a ịmago na ihe nwere anwụ abụgoro ihe nwere anwụ. O nwere ike iji obi na ya anwụgo rụọ ọrụ ya once na once. Gbasịsịa ihe niile onwe. Ozugbo. Nke a nwere ike ịgba gallon n'ụbọchị or 4 bottle. Onwe ndị na-agba 4, onwe ndị na-agba 3, onwe ndị na-agbakwa 5, depending ụdị nkwụ nweta, because n'ihe ọbụla a na-eme na nwere ndị na-aga n'ihu, nwere ndị na-anachi azụ. Mmadụ otu ọ dị na mmadụ ka ọ dị n'ihe niile a na-eme. Eziokwu ka ekwu. Ọrụ ite nkwụ gụnyere na ị ga-enwepụtari oge ma gbado anya n'ime ka imetie ọfụma tupu ị nweta mmanya dị mma n'ime ya. Nke bụ na ọ bụrụ na enwere etu isi agaghị mgbe ị kwesịrị ịga, mana na nke i mere ma anaghị n'iyi, mere na ọtụtụ ndị mmadụ na-ete nkwụ adịghị enwe ohere ime ihe ọbụla ọzọ a na-eme.
ka o si ka ọ na ị gara mụọ ya n'aka onye ọzọ okwu ga-atọka oge m bidoro debe nkwụ na 1996 ka m bidoro debe nkwụ otekwana oge a ọ ntụkwuru isi nna m nọ n'elu ụkwụ na-egbucha nkwụ m nwa na ọ na-eme ka o si wee na-eme onwe ka si wee mawa Amerịka nke ihe ị na-aga ime n'elu ugboro 3 n'ụbọchị elie enu n'ụtụ ịgbapụta mmanya ahụ n'ụtụ bechasịa iri ya o ruo n'efe ịghara ya n'ụtụ 6 o'clock ọkwọ 1 2 3 elekwe n'ụkwụ ahụ bechasịkwa elu nkwụ ahụ abalị elekwa nkwụ ahụ so 3 times a na-arịa bụ 1 to 6 o'clock in the afternoon 1 3 evening time 9 or 10 o'clock in the night. ọ bụrụ na ị gaghị ugboro 3 ahụ nwere ihe ga-eme Ị gaghị ugboro 3 anachi ya azụ because ịma na eze na-eji nwa ya ese eze ọ eze ka ọ bụ eji nwa ya ese isi onye n'ike ọ inye ha ugburu olu ya ọ gbasịkwa gị na ya nwa bụ eze ọ nachi ya azụ ihe dịka galọn 2 galọn ego na-eke nwere ike ire a na-eri kịta otu esi ele nke a 2 galọn nke a nọ 2000 nke a nọ na anị ya nọ 1000 nke a nọ na 80 ya nọ 15 or 13 or 15 etu aka esi atọ ụtọ etu aka ha si ma mma ya yes because na nke a bụ eze nkwụ nke a kwụ ọtọ ihe nwụrụ anwụ na ihe dị na ọbụkwa n'ofu daalụ ị ga-agbanye n'anyị nke a a na-erekwa nke ere na-ele ka ekwana ihe a na-achọ na ahụekere na-abụ ọzọ mkpụrụ ọ dị mma ngwanụ enwe nke ndị be anyị na-akpọ okwu n'elu ya bụ nke na-emetụbeghị na nke a okwu n'elu o metụbeghị ike na ya nwere ọkụ egbu kịta nke a isi akwụ na-adị n'ebu ekọ nke a na-agba ọpụrụ ihe aghọta na ya na otu o si wee dị na-anwụ ọ dị dịka na ọ ka dị ndụ akpọfuo ya ebe a ka a ya anọsi wee na-awụpụta mmanya ahụ ị na-ebechasị ya ọ na-agbada ị na-ebechasị ya ọ na-agbada ntere nke a kwụsị ịgba mmanya ọgbọsịsị ihe niile o bu bịa ọnwụọ ọgbọsịsị ya nke a ọ dara arịgo ọnwụgo anwụ gị nwa na onwe nke gị igbupụzie nke ahụ maka another one sozi ya n'azụ ihe a dịka kpọrọ ya mmụma ejikwa ya amụ ọkụ ọgwa eji amụ ọkụ ọrụ ọ na-alụ elika mgbe anyị batara na ezinụlọ Maazị Anthony nwanna m onye ihe ọma n'Imo steeti o mere ndị otu m ọjị site n'ibunye ha mmanya ngwọ ọ tọkasị onye ọbụla ahụ anyị sị ka anyị gaa mara etu esi etinye bụ ngwọ maka na inye m azụ dị mma mana ịkụziri m etu esi akpụ azụ ọ ga-aka mma ọ bụkwa na anyị chọrọ ịmụ etu esi arụ ya na anyị chọrọ ibido tewe ngwọ kama na mmụta amaka dịka ị ga-ahụ ọ dị ọtụtụ ihe dị iche dị na ite nkwụ na ite ngwọ maka na ha na-aba abụghị ofu so ebe ha bụ nọ nye ọfụma bụ na osisi ha na-enwe ihe dịka igo mana ịnekwa anya osisi ha dị iche maka etu esi arị ngwọ dị iche na etu esi arị nkwụ dịka ị ga-ahụ ugbu a ihe ọzọkwa bụ ịhụnanụ na nwoke na-arị elu kwuru otu nnukwute galọn maka na ihe ọ na-atụ anya karịrị ihe onye nke na-arị nkwụ na-atụ anya inene nkwụ na ngwọ enwere ọtụtụ ebe ha si yi onwe ha mana n'eziokwu ihe dị iche n'ebe ha nọ ka nkụ
ahụ bụ Anthony nwanna m onye ihe ọma isiokwu ihe ọma kọwara ihe gbasara aka ọrụ ha a na-eme aka ngwụ obumepụcha mgbe onwe ọmụna atọ anyị arịa ya elu ma na o ruole ọrịrị anyị egbujisie ya gbupuo ya rịa ya 4 days 3 days obido pụta mazie mma afọ m n'ihe dị iche buru ibu na nke a na nkwụ ndị na-ete nkwụ maka nkwụ a na-eji ihe na-arị arị nke a wachara ka iji arịa ya wawụrụ na ihe atofe oge achara gị ma na amarịzi nke ka ọ gị a ga-arịa ihe ka achara ibon ihe ka achara ụzọ na ahụ were ma ya ihe a bụ ngwọ ndị Igbo na-ekwuru na ọ dị m ka ngwọ ka nkwụ agba ngwọ ka nkwụ agba a na-arị ngwọ ugboro abụọ mana a na-arị nkwụ 3 times a day mana ngwọ wu 2 times a day irigoro kịta galọn ole ka nke a nwere ike ngwọ nke a nwere ike ịgbata n'ụbọchị a na-eme ọ na-agba by step ọ nwere ike start ya ịgba half ọgbama galọn from galọn ọgbamazie 2 galọn 2 galọn ahụ ihe dịka ego ole ka a na-eri dịka m chọọ igoro ngwọ e nwere ka a na-akpọ atịghị mmiri ahụ anyị nwere ike ire ofu galọn 2000 mana nke a tiri mmiri a na-ere 500 enwe mgbe ọ bụ iticha ngwa ọ ga-anwụ ka ọ bụ ịnọkọta ịhapụ ya ụzọ ike etecha anya mana ọnwụgo ọ nọkọta ọnụ anọzi mbaba ya na-akpọ 1 by 1 kpọsịa ọnwụọ egbutupu ya n'ala final akụgharịa ọzọ ihe dịka afọ one ka nke a nwere ike ịdị ka o nwere ike ịdị tupu o ruo mgbe a ga-ebido mmetewe mmanya ma onye kụọ ngwọ 10 years 12 years 15 years a na-akụ ngwọ akụ a na-akụ ya n'ala ọ na-ebulite ọ dị mma ọ bụrụ na abịa nene ọrụ dị na ya na ego dị na ya ọ na-emepụtakwa ihe eji arachapịa a na-akwụta ụgwọ a na-arị mmanya nwee ego onye dara alụbe nwaanyị ewere ego ahụ jee lụọ nwaanyị eburukwe mmanya ahụ jemekwa ebe a na-alụ nwaanyị were jee lụọ nwaanyị ọ dị mma ụmụazụ nkwa ndị na-akụziri ọrụ nkwa ndị na-abịa amụ ya n'aka gị ma ọ bụ enwe ndị kụzigoro ma ọ bụ ndị ka nọ ugbu a na-akụziri onye chọrọ nị maka o mere ndị so deti wọk na ha ga-arụ mere ndị laikiri ya abịakwa akụziere ha ụmụ ọrụ ole ka ị nwe kịta ịbụọ ndị okoro ka ndị agadi maka ọ dị m ka ndị ụmụ okorobịa anyị na-agba ụmụ okorobịa na like n'ihe niti wọk nke udeti wọk ya na ebe a ga-ebute ebe ego mbute kemgbe ọ ga-abụ oru onye ahụ mbute ihe dịka onye isi dị mma chọrọ ịmụ ya dịka mbịa kịta na etu a isi dị mma chọrọ ịmụ ya ọnwa ole ka m ga-amụ ya ma afọ ole otu ọnwa ezoro onye ịmụta ya 1 month ọ dị oke ọrụ nnukwu ọlaezi onye gara marị elu a na-akụziri ya na ozi na-esi arị ya nke a bụ ofu n'ụbọchị ole ka ị na-arị elu oke ana m arị 8 arị 8 all 1 by 1 ka anyị laghachi azụ na nkwụ ahụ pụrụ iche Maazị Chukwudị bụ onye diochi kọrọ anyị maka ya dịka o kwuru ya bụ nkwụ na-agba ihe pụrụ iche karịa ndị ọzọ niile maka anyị ga-egodi ya ntị enwere another one n'aka agbata mmanya nke a na-agbọ ya dịka 2 gallon or 4 gallon n'ụbọchị ka ha na-akpọ nke ahụ ya na-akpọ nke a iti ya nke a na-akpọfu ọ na-abụ aji agbagbu nkwụ. Yes, nke a na-akpọ nke a iti. Ụfọdụ na-akpọ obi n'etiti. Ndị be anyị na-akpọ oro. Ya ka a na-akpọ nke a. Mgbe anyị pere mpe ka ọ na-abụ anyị hụ nkwụ nwere oghere etu a, anyị echee na ọbọ mbụ atụrụ mgbe agha ma ọ bụ mgbe egbe mere ya o ji wee oghere etu a. Ndị okenye wee mechaa kụziere anyị na ihe a bụ ụzọ eji ete nkwụ, nke bụ na onye nwere nkwụ chọrọ ka o gbuo nkwụ ahụ, ọ bụrụ na ọ chọghị egbutu na ọ chọrọ ka ọ gbasịsịgharịa mmanya tupu ọ nwụọ, esi n'etu a tee ya.
ụdị a na-abụ ọgbagide mmanya mgbe ụfọdụ ọ na-agbata ihe dịka galọn 2 ma ọ bụ 3 n'ụbọchị. Enere anya na ọ bụrụ na ọ gbasịa ya ọnwụọ, mana ihe ịtụnanya bụ na mgbe ụfọdụ n'ime ha nyere ọnwụ. Gentleman Mike Ejiagha n'otu afere egwu ya ọ kpọrọ Ụwa Mgbede Ka Mma kọrọ anyị akụkọ nkwụ na ngwọ. Nkwụ na-agba nwa ngenge ya bụ nwayọọ ebe ngwọ na-agba ozugbo ahụ ọ gbasịsịa ya ọnwụọ. Ọ na-ahụgoro dịka na ihe mmụta dị na ihe mmemme anyị nke ụbọchị tata bụ na ọ dị mma mmadụ iji nwayọọ na-eme ihe. Nkwụ ọbụna nke a kpọrọ iti na bụ omenwe emechaa ikekwe ọnwa ma nkwebịa ọ na-agakwa n'ihu maka na akwara ya miri emi. Mana ngwọ na-abụ ọgba ozugbo ahụ ọ gbasịsịa ihe niile bụ ọnwụọ. Ya mere na ọ ka mma ka anyị jiri ụwa nwayọọ, ọ ka mma ka anyị jiri nwayọọ ka ofe rụrụ arụ zụrụ anyị nne. Mata na ihe anyị mere maka ya n'ụbọchị tata bụ nkwụ ngwọ, nkwụ enu, nkwụ ana, ya bụ ọdọ na ana. Ọ dịkwa ọtụtụ ụzọ ndị ọzọ dị iche iche esi emeta nkwụ bụ nke anyị na-emetụ ha n'ụbọchị tata. Mana ọ bụrụ na ị na-esonyere anyị n'oge ọkwa nka, ị ga na-aghọta ọtụtụ ihe dị iche iche bụ aka ọrụ ndị Igbo ebe anyị si emeta ihe anyị ji arachapịọm maka na aka nọrọ nkịtị agụ egbu ọnụ. Ihe a bụ ahịa eke ụtụtụ bụ nke dị na obodo Imo steeti. Ya bụ eke ụtụtụ bụ oke ahịa bụ nke a mara n'ala Igbo niile. Mere na mgbe a na-anụ ọgụ ebe a bụ ebe ọtụtụ ndị Igbo gbatara ahịa wee nyere ha aka iji wee chọta ihe a ga-eji wee chebe ndụ. Mana ihe kpọọ ịga n'ebe ahụ n'ụbọchị tata bụ ihe gbasara ahịa nkata. Anyị mara na ebe a bụ ebe ọtụtụ ụmụ nwaanyị bụ ndị ji ịkpa nkata mere aka ọrụ na-ebute nkata ha ma ọ bụrụ na ha kpasịa ya obodo gbara ya gburugburu na ọ bụrụ na abụ ha mechaa ịkpa nkata ha eburu ya bịa ebe a maka orure. Ebe anyị na ugbu a wee bụrụ na ebe a na-ere nkata, ya bụ n'ọdọ nkata n'ahịa eke ụtụtụ bụ nke dị n'Imo steeti. Ịmara na ọ na-abụ ha kpacha anya bụ nkata abụ ebe a bịa ree ya. Ndị na-ebukarị ya bụ ndị mgbere ahịa na-eburu ya gaa ugwu Awụsa maka iji nye tinyere anyị tomato na ọtụtụ ihe oriri dị iche iche a na-ebughachitekwa na mpaghara nke anyị, ya bụ aka nri kwa aka ekpe akwa aka nri. Ọ bụrụ na n'ụbọchị tata na anyị gara na Ọlụ ebe anyị nọ
bụ n'obodo ihe ọma kpọmkwem ebe anyị zutere ụmụ nwaanyị bụ ndị ji ya bụ ịkpa nkata mere aka ọrụ. Mata na ihe anyị nọ na ya bụ oge ọkwa nka. Maka anyị gbapụ ya ọsọ ka anyị na ha karịa. Ọ bụrụ na ị na-anya ị ga-ahụ na ụmụ nwaanyị a dị n'otu, ya bụ na ha jikọtara onwe ha ọnụ. Ihe ha na-eme bụ ịkpa nkata, akpasịa agarị. Mana nke mbụ na ọrụ ịkpa nkata bụ na a ga-ebugodo ụzọ gbutuo igu. Nwaanyị adịghị n'ụkwụ n'ala Igbo mere ha na-eji akpọta ndị dị uchi ma ọ bụ nwoke ga-emenwu ihe dị n'ime ya ịga gbutuoro ha igu. N'igu ahụ ka ha na-esi ewepụta imirikiti ihe eji akpa nkata. Ọ bụrụ na emesisia ya, hazie ya ọfụma, ejiri aka ha bịa dowe n'ụdị ha chọrọ. Maka na ogogo nkata ị chọrọ ịkpa bụ ihe na-akọwapụta etu ị ga-esi hazie ya. Onye chọrọ ịkpa nkata nnukwu ga-eme nke nnukwu, onye chọrọ nke obere ome nke obere. Ọ bụrụ na ị na-anya ugbu a hụ na ekere ọrụ eke, ya mere onye na-ebido dị iche. Ọ bụrụ na o bidosie ọtụpụ, onye ọzọ amarụgo. Maka na dịka m kwuru, ekere ọrụ eke mere na kapịnta ada nwa ya ọkụ maka iji gbanahụ igbu n'ọkụ. Ugbu a na-achọ ibido nkata, ị na-enene etu o si na-ahazi ya bụ ihe igo nkwụ. Ọ bụrụ na ọ hazicha ya etu a, ebido ọrụ. Nka dị n'ime, maka na ọ bụrụ na ịdịghị nka, ị gaghị emetanwu ihe dị n'ịkwa nka. Ndị Igbo anyị kwuru okwu sị na ihe a mụrụ amụ karịrị ihe a gwọrọ agwọ. Ya mere ifu otu ụmụ nwaanyị si aka si na-aghọ ha nkọ, o doghị anya na ọ bụghị tata ka ha malitere. Maka na ndị ka ndị Igbo anyị kwuru, tata abụghị mbụ enwe n'enu, enwe ghara bụrụ mbụ. Ya mere na onye na-ebido etu a ka ọ ga-emegide, o mechaa ọ tụpụrụ onye nke ọzọ, onye ha amalitekwa. Njikọ ọnụ ịdị n'otu dị n'etiti ụmụ nwaanyị a bụ ihe dị mma igomi. Maka na o ruo ụbọchị ahụ ha ji apụta ịbịa kpaa anya bụ nkata, onye ọbụla na-ewepụta oge, nwe onye na-asị na isi na-awa ma ọ bụ n'afọ na-arụ. Maka na eziokwu ebe ha ka ezikwa emeta ihe ji arachapịọm. Onye umengwụ ada anọ n'ụdị otu a. Ya mere na tupu ịbịa, a ga-enye anya ọfụma mara na izuru ihe a na-eme, ka ọ ghara ịbụ na mmadụ ibie na-akọ ọnụ. Ị na-anya onye ọbụla ji ihe ọ na-eme kpọrọ ihe. Ọ bụrụkwa na ị chọrọ ịmụta etu esi akpa nkata, nke a agawagokwa o, ya bụ na ọrụ ebirigo ọkụ. Dịka ọ dị ebe ọbụla anụ rere ure dị, ebe ahụ bụ ijiji na-anọ. Ebe ọbụla ụmụ nwaanyị nọ, n'agbanyeghị etu o si dị, ụmụaka ha ga-abịanata ha nso. Ma ndị si ụlọ akwụkwọ bata, ma ndị na-aga ha, ma ndị eko n'aka. Ọ bụrụ iji jaa ụmụ nwaanyị Igbo ike, maka na ha na-agbata mbọ iji wee kwado ụmụ nwoke. Mata na ihe anyị nọ n'ime n'ụbọchị tata bụ ọkwa nka, oge ịkpa nkata, bụ nke kpụgara anyị n'obodo ihe ọma n'Imo steeti. Anyị ga na-agakwana n'ihu.
ọnụma na-atọ ọkpụrụkpụ ọ dịka ọbọsụkwụ ya mere na ebidokwana n'ọrụ ịkpa nkata mgbe na-adịghị anya anyị ga-agafe na agba nke abụọ maka na dịka m gwara unu na mbụ ekere ọrụ eke otu ihe dị mkpa n'ihe ọbụla mmadụ ji mere aka ọrụ bụ ihe ọ na-apụtakwa n'ime ya ya bụ ọrụ a na-asụtakwa iju ka o wee na-adaba ya bụ ajụjụ ka anyị chọrọ ịjụ otu onye na-agafe wee kpata ya dịka na nkata anyị ga-agazi ka anyị na otu onye n'ime ha onye isi ha wee kparịa akọrọ anyị etu anyị na-esi ahazi ya bụ ihe maka na dịka a mere ka unu mara ihe a bụ n'otu ihe a bụ ndị otu jikọtara ọnụ maka ịkpa nkata dịka anyị mara ọ na-abụ ayiri n'igwe achụọ ndị iro ọsọ ya mere ka anyị na onye isi ha kparịa n'ụdị mata etu ha si eme ya bụ ihe ka o wee na-aga n'ihu ndị dalụ biko gwana ya afa aba mbụ Mrs. Helen Amefulu onye be onye hiom dibia na nne m ebelese hiom ihe ebelese hiom dị n'ọlụ yes ndị a bụ ndị nwunye di m ihe ọ bụ otu ke ndị otu anyị gbakọnatara ọnụ wee na-akpa ya ya wụrụ mbọsị eji akpụ onye ọbụla apụta akpachazi achọkwa ịga ahịa onye ọbụla agawa ahịa buru ya gawa ahịa yes ka anyị bido kere tunu si mmụọ nkata ọ dịka ọ bụ omenala n'ebe a ọ dịka otu aka ọrụ na-eme n'ebe a omenala ọ bụ onye laikiri onye chọrọ ọnụ ọ bịa mụọ ya ọ dị mma ka anyị bido etu esi akpa nkata nke mbụ bụ ka ebe ị nọ mmụọ ya amụrụ m ya mgbe m nọ na be nne m nwa m nke ukwuu na-akpa ya ọ dị mma enwekwara ndị na-amụ n'aka n'aka ụlọ etu ọnụ si eme eketa ndị na-amụ onye chọọ bịa anyị agosikwa ya etu anyị si eme ya nwere ụmụaka ka na-amụ na ihe gbasara ịkpa nkata ọma anwụ ọ ga na-aga n'iru nke ndị na-ego ya ndị Hausa ndị na-ere dị ga-ebu tomato ebe a ka na-egote nkata anyị na-eji ebu tomato ma ọkwụrụ tomato ụmụ ihe anyị na-atinye na nkata nke anyị na-akpọkọta bụ dịka ego ka etu ọ na-esi eri maka nchọ ịtụwa mgberi ịma na ọnụ ya anaghị price ya anaghị awụ ofu enwere ike ihe egoro ya taa bụ ihe a ga-ego ya echi mana ihe dịka ego ole ka ọ ga-abụ mmadụ a na-eri ofu ka a na-abịa akpụkọta ọnụ a na-ere ya na roll ya na-adị ọnụ ị nwere ike set ya 25 ndị na mbụ 20 depending on the set
ọ bụrụ na ọ dị 25 agba ego ọ bụrụ na 25 ọ bụrụ 200 ya wụrụ 500 ya wụrụ 150 agbakọkwa ya n'ọla o dipendere ego ole ha goro 200 so unu rere ofu 25 ahụ agba 5000 ọ dị mkpa ịrụtụ aka na imirikiti nkata niile eji ebu ihe oriri nakwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche n'obodo anyị niile gbaa gburugburu bụ na ala Igbo ka esi na-ebupụta ihe a bụ ahịa eke ụtụtụ bụ nke dị n'Imo steeti ebe a so n'otu ahịa a na-ere nkata n'ụdị gbanyụ ya mere na ọ na-abụ ndị mgbere rute ebe a esi ebe a buru nkata gbago ugwu Awụsa bụ ebe esi ebudatara anyị ụmụ ihe ndị a dị iche iche ihe a bụ ọdọ nkata ha anyị wee bịa ka anyị hụrụ etu a na-esi eme ya bụ ihe afa mbụ abụmọya ọsụ itokwa afa mbụ Salas Ọdịlaga obodo anyị nwa basket na ya bụ nkata basket bụla oyibo nkata bụ n'Igbo ebe a ka na-eme na ogbe eke ụnụ nọ na ebe a ka a na-akpa ya na-erekwu ya ebe a ebu eje ugwu Awụsa many places ebu eje ọdịtụ smọta ndị trela abịa na-elodu lapụ unu na-akpa nkata ebe a ka ọ wụ na ahịa nkata dị ebe a ka anyị mara ihe dị anyị nwa na-akpa akpa na-ere ere yes akpacha ụbọchị eke eburu ebịa akpala village ebe a bus stop ya bịa ebe a ree trela bịa buru laba ugwu Awụsa ụmụ nwaanyị nwe ya na nwoke adịrị dị ịgwọla ala nụ ọ nwaanyị onye dọsa mpụrụ na-ehechi ọ na-adaba ọ nwere ndị ma ọkpata about 20 or 40 bịara to 200 sometimes 300 sometimes 250 o nwere steady price o nwere oge ere 500 like na today ere ndị 300 ndị 150 180 iwere 80 roll bịa cheki ya by 300 surplus money. anyị na onye isi ahịa ahụ bụ Chief Kelvin Obianeri nwekwara mkparịta ụbụbọ ebe ọ nọ kọwara anyị na ọ bụrụ na enwezuga nkata bụ ihe bụ anyị bịa na ọ dị ọtụtụ ihe dị iche iche a na-ere n'ime ahịa ahụ nke bụ na ahịa ahụ etee na amaara ya na ala Igbo niile gbaa gburugburu bidoro na mgbe gboo ihe ndị dị ka ikwe ihe oriri ọbụla bụ nke a na-akọta n'ala na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche ejiri mara Igbo mana ha nwekwara ọtụtụ nsogbu Chief Kelvin Obianeri, the Obi of Etiti Autonomous Community, chairman of this market. Ever abo ekututu Obianeri International Market in Osun local government area, the Imo State. I know ekututu. Anyị na-atụ anya na-erute ebe ahụ na a ga-arụ ụmụ ihe dị agha n'ụdị gbalitere n'etu anyị kpọrọ international market. Anyị na-ayọ Chukwu kwerekwado na ọ ga-emezu ya mana anyị ji nwayọọ na-ebini. Mana anyị kwenyere m na ụdị ahịa na-ede ndị mmadụ na-anụ afọ ya karịa ahịa ụdị na-ede not only in Imo State, in Nigeria at large. This is the only place grad affected mgbe a lụrụ agha ebe a ka ndị mmadụ gbatara ọsọ agha chebe onwe ha nwee ike na-azụta ihe eji azụ ụmụazị. Ihe pụrụ iche a na-ere ebe a bụ na ihe niile bụ ihe ọdịnala dịka ndị be anyị na-atụ ikwe a na-asụ mmanụ akwụ anyị nwekwara ndị nta na-agbawute anụ dị iche iche na-akpakwa nkata ebe a ndị mmadụ na-esi obodo dị iche iche were trela bịala na-eburu nkata akpara akpa ma ikwe anyị tụrụ atụ ihe ndị niile na-adị n'ahịa a na-enweta iri omenala ebe a ana m ayọ ndị Igbo dị iche iche ka ha nwee ike na-abata so na-enye aka ka emepe ebe anyị ha bata ebe a ka anyị mepee ebe anyị ha ga-enweta ihe ha na-eri n'obodo a akụrụ ụnụ amara onye nwe ya.
bụ eziokwu na ọrụ ịkpa nkata bụ ọrụ ụmụ nwaanyị, mana dịka anyị maara na ihe ọbụla nwaanyị na-eme ọ bụrụ na nwoke anọghị n'ime ya bụ ihe adịghị enwe isi. Abịa na ndị Igbo, ụmụ nwaanyị adịghị arị enu nkwụ, ya bụ na ọ bụ ụmụ nwoke na-arị enu nkwụ, ị ga-gbutere ha igo a ga-eji osisi ya wee kpawa ya bụ nkata. Anyị bịara chọpụta na ọ bụ eziokwu na ụmụ nwaanyị jikọtara onwe ha ọnụ maka ọrụ ịdị na-akpa nkata, mana enweghị etu ha si wee buru n'obi ma ọ bụ etu o si na-agba ha n'obi na ha nwere ike ijikọtakwa ọnụ gaa nara ego mgbazinye gọọmenti na-enye site n'ụlọ akụ. N'uche nke ha nwere ike ịdị na-ekwu na-asị si hụchagodo ndị kwụ ọtọ tupu ahụwa ndị nọ ana. Kedu ndị ga-enye ndị na-akpa nkata loan? Onye kwuru nwere ike ịkpapụta n'ụbọchị? Ọ bụ na isi eticha ihe eji eme ya, idozicha ngwa ọrụ ya, ị nwere ike kpapụta 10 n'ụbọchị. Ofu onye ka ofu onye. Ana ọ dịka unu bịara ke ọrụ ekere ọrụ eke. Onye na-egbu isi nkata. Onye na-eme ya, onye na-ebi ya ebi. Onye na-arọ ya arọ. Onye na-awụnye utu. Onye na-awụnye bara. Ama na ọ bụghị unu na-aga igbute igwe eji akpị. Mba, ọ ndị na-egbu akwụ na-egbute ya. Ruo mgbe unu chọọ ime ihe na-akpọ ndị na-egbu akwụ. Ogbucha ha na-ebiri eto aka unu na-ebiri. Anyị ga-ebiri eto. Ya wee weta ofu igwe kịta. Ekwocha ya. Unu ejiri aka unu kpochaa ya mee ihe na-eso. Igwe ahụ nwekwara azịza, unu na-emekwa ihe gbasara azịza. Mgbe e nwere ndị dị iche na-enwe azịza, anyị enweghị enwe efe ime azịza. Mana ya bụ ihe ọ na-abakwa uru, anyị nwetakwa ụmụ ihe eji arachachọ n'ime. Ọ bụ na anaghị enweta ya ka ekwe n'ihe anyị na-eme ya.